Ntị. Maazị Odumoyoyo, ụtụtụ ọma. Ụtụtụ ọma na ụmụaka. Kedụnụ? Anyị dị mma. Maazị Odumoyoyo, gịnị ka ị ga-akụziri anyị taa? Aga m akụziri unu maka akụkụ ahụ anyị dị iche iche. Ngwa, kwuonụ ihe m kwuru. Nke a bụ ntutu. Ntutu. Nke a bụ ntutu. Ntutu. Nke a bụ isi. Isi. Nke a bụ isi. Isi. Nke a bụ anya. Anya. Nke a bụ anya. Anya. Nku anya. Nku anya. Nku anya. Nku anya. Nke a bụ imi. Imi. Nke a bụ imi. Imi. Nke a bụ ọnụ. Ọnụ. Nke a bụ ọnụ. Ọnụ. Nke a bụ eze. Eze. Nke a bụ eze. Eze. Nke a bụ ire. Ire. Nke a bụ ire. Ire. Egbugbere ọnụ. Egbugbere ọnụ. Egbugbere ọnụ. Egbugbere ọnụ. Nke a bụ ntị. Ntị. Nke a bụ ntị. Ntị. Nke a bụ agba. Agba. Nke a bụ agba. Agba. Nke a bụ ntị. Ntị. Nke a bụ ntị. Ntị. Hi. Do you feel sad that your children do not know how to speak the Igbo language? Or are you an adult and you feel embarrassed you do not know how to communicate in the Igbo language? Join us now in Kpakpando Language Hub online classes any day of the week from anywhere you are in the world. Contact us now. Daalụnụ. Daalụnụ onye ọbụla ka ọ dịnụ mgbe ọzọ na Igbo Tunes. Biko, like, subscribe and share.